zụtalụgo ụmụafọ Igbo iri kajara akaja n'ihe gbasara azụmahịa, ya bụ ndị oji ego achụ ego, ndị oji ego achụnta ego. Onye nke mbụ bụ onye Innocent. Ezigbo aha ya bụ Chukwuma Innocent. Eji Innocent Group wee mara. Chukwuma bụ onye Umudim nke dị na Nnewi na steeti Anambra. O bidoro iji aha Innocent Group azụ ahịa kamgbe afọ 1981. Ọ na-emepụtagasị ọgba tum tum na akụrụngwa ya, ngwa ụlọ, ihe eji echekwa ndụ, akụrụngwa latrik, ụgbọala dị iche iche na akụrụngwa ha. Ọ ihe ndị ọ na-emepụtagasị. Onye ọzọ bụ onye Ibeto. Maazị Kretus Mmadụbugwu Ibeto bụkwa nwaafọ Nnewi. O bidoro dịka ọkwọ ụgbọala na onye na-arụzi ụgbọala. Ọ gbakwanụrụ odibo tupu o mepụtaba nke ya. Kedu ihe ndị ọ na-emepụtagasị? Ha gụnyere simenti eji alụ ụlọ, akụrụngwa ụgbọala, mgbere ụlọ obibi na ala, ahịa mmanụ ụgbọala wee dịrị gabazie. Ịma na mgbe m kwuru na ọ gbara odibo tupu o bido nke ya, ị nwere ike ị na-ajụ onwe gị ka onye ọ gbara odibo. Onye ọ gbara odibo tupu o bido nke ya bụ Lawrence Amazu nke nwe Chidebere Transport Company. Onye nke atọ bụ onye Chikasen Group, Alexander Chika Okafọ, ezigbo ahịa. N'ezie, ọ bụkwa onye Umudim Nnewi nke steeti Anambra. Ọ bụkwa n'afọ 1981 ka o bidokwara ịzụ ahịa nke ya. Ọ na-azụ ahịa mmanụ ụgbọala, ahịa ala na ụlọ obibi. Ọ na-egwupụtakwa akụ ọnatarachi. O nwere ụlọ ọrụ na-emepụta mmanụ eji esi nri. O nwere ụlọ ọrụ na-arụpụta ncha. O nwekwara okpu mgbochi nke akpọrọ helmet. O nwekwara ọtụtụ nnukwu ụgbọala na-ebutegasị ihe sigasị mba ofesi abata mba Naịjirịa. Onye ọzọ bụ Erisco Food Limited. Ya bụ Maazị Eric Umofia. Onye nke a bụ onye Amichi nke dị n'okpuru ọchịchị Nnewi South nke steeti Anambra. O bidoro ịzụ ahịa akụrụngwa ụgbọala n'afọ 1983 na Sokoto. Ọ na-amasị ya inyere ndị mmadụ aka. Ihe ndị eji wee mara ụlọ ọrụ ya bụ gịnị? Osikapa, nnu, otuboala agbara na mkpọ ya bụ tin tomatoes, ọtọ biribiri ya bụ shuga, mmiri ara ehi, ngwa nri na ihe ndị ọzọ dịgasịzi iche iche. Onye nke ise bụ Coscaris Group. Onye bụ Cosmas Mmadụka. Ọ bụkwa nwaafọ Nnewi. O bidoro ịzụ ahịa mgbe ọ dị afọ 18. Ọ bụ n'afọ 1977 ka o bidoro ụlọ ọrụ ya site n'ịzụ ahịa akụrụngwa ụgbọala. Ha na-ere ma na-arụziri ndị ome ụgbọala dịka Ford, Land Rover na ndị ọzọ ụgbọala ha na Naịjirịa. Ha na-emepụtakwa akụrụngwa teknụzụ. Ha na-emepụtakwa ngwa nri nke gụnyere osikapa na mmiri ara ehi, akụrụngwa ndị ụlọ ọgwụ ji alụgasị ọrụ nakwa ọrụ ugbo dịgasị iche iche. Onye nke isii bụ gịnị? Airpeace Allen Onyema. Ọ bụ onye obodo Mbosi n'Ihiala nke steeti Anambra. Ọ bụ onye ọkaiwu tupu ọ malite ụlọ ọrụ Airpeace n'afọ 2013. Mụ na gị mazini Airpeace na ọ bụ ụlọ ọrụ njem ụgbọelu. Onye ọzọ bụ Kotek Group of Companies. Ya bụ Chika Emenike. Ọ bụ onye Amanatọ na Uzuakọlị dị n'Uru Ala, Ide-Atọ nke steeti Imo. Ọ bụ site n'ile akụrụngwa ọgba tum tum ka o si wee bido ịzụ ahịa ndị ọzọ. Echefughịkwa m ịgwa gị na onye nwa nwekwa Tummy Noodles. Ọ na-eme akụrụngwa eji arụzi ọgba tum tum nakwa akụrụngwa eji arụzi ụgbọala. Na-emepụtakwa ihe eji achọ ụlọ mma, na-emepụtakwa mmiri ọṅụṅụ na ihe ndị ọzọ. Onye ọzọkwa bụ Orange Group, Maazị Tony Ifeanyichukwu Ezenna. Ọ bụ onye aka ọkwa nke Ide-Atọ steeti Imo. Ọ bụkwanụ n'afọ 1988 ka Orange Drug bidoro. Ha na-emepụta ma na-ere ọgwụ dị iche iche maka ezi ahụike, na-emepụtakwa ncha eji asa ahụ. Nke iri bụ Emzo Pharmaceuticals, Stella Chinyelu Cole. Ọ bụ onye Nnewi na steeti Anambra. Ọ bụ n'afọ 1977 ka ọ malitere Emzo Pharmaceuticals dịka chemist. Ụlọ ọrụ ya na-emepụta ọgwụ ndị mmadụ na-eji achụ ọrịa dị iche iche. N'ezie, ndị a mkpọpụtagasịrị ugbu a abụghị naanị ndị ama ama bụ ndị oji ego achụ ego n'ala Igbo. Enwekwara ndị ọzọ ndị dịka Leo Stan Eke. Enwekwara ọtụtụ ndị ọzọ. Anyị ka nkụ maka na Igbo mere gịnị? Igbo nwere ebu nwee mfụ. O nweghị ihe ị ga-achụ achọ n'ala Igbo ị gaghị ahụ. Mana weregodo nke a wee nọrọ oge. Kenesịa.